Ihe niile ndị ichie anyị kwenyere ha gwara ndị nna anyị, ọ ihe mwute na nwa bekee ji naanị otu mkpụrụ okwu bekee mebie ha niile, laa ha n'iyi. Ọ wụ na ị pụta na-agwa onye Igbo sị ya lekwa ihe ndị Igbo kwenyere, lekwa ihe ndị Igbo na-eme mere ha ji ka nka n'ala Igbo, onye Igbo sị gị na ọ superstitious belief. Biko, isiokwu m na isi ụtụtụ nke taa bụ ndị uke, ma nwoke ma nwaanyị n'ala Igbo. Ọ bụrụ na ị mụrụ ụmụ, ụmụ gị etoruola n'ogo ha na-akpata ihe na-enye gị ga na-eri, na-egboro gị mkpa, o nwere otu aja dị mkpa ị ga-achụ, aja ndị uke. O nwere ọtụtụ ụmụ nwaanyị mụrụ nwa na-erighị uru ha mụrụ ụmụ ha mụrụ. O nwere ọtụtụ ndị ụmụ nwoke mụrụ nwa na-erighị uru nwa ha mụrụ. O nwere otu mkpụrụ aja dị mkpa ị ga-achụ. Asị m, ọ dị ọtụtụ ihe ndị nna anyị kwenyere ma na-eme n'ala Igbo mere ha ji nọ n'ala Igbo ruo 300 years, 200, ndị 150. Ala Igbo ama anya n'aka onye nwa bekee ewere naanị otu mkpụrụ okwu bekee were ihe niile ndị nna anyị kwenyere laa n'iyi. Ị na-agwa onye Igbo sị ya lekwa ihe otu esi eme ya na mbụ tupu anyị na ndị ọcha mata, ya sị gị na superstitious belief. Okwu a dị omimi. Biko, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo soro m. Ihe m na-asụ bụ Igbo. Ihe m ji na-asụ Igbo wuli izu ka mma na nneji na a ga-esi n'ụlọ mara mma pụọ n'ama. Aha m bụ Nkwachukwu Ojagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu Okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mma nụ o! Ekelere m anwụ eze, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. A sị m na okwu a dị omimi, anyị ga-atụnyere ya mmanya. Ndị ichie achọba akwa n'ikiri, ndị mmụọ aṅa nta ji mmanya n'aka. Anyị na-asị ndị ichie ebe nna m, ndị ichie ala olu Okoro, ndị ichie ọma ahịa, ndị ichie ala Abịa, maka ọ na-eme mmanwụ ka nka ya ala ala Abịa. Ndị na-aṅụ n'iko, unu bịa ṅụrụ n'iko. Unu mepee akpa uche anyị ka ndị Igbo hapụ ibu okwu bekee n'obi ma na-asụ ya ọnụ, ka ọ dịrị anyị n'ọnụ, pụọ anyị n'echiche, ka anyị wee were ala anyị, ka ihe wee dịrị anyị na mma. Ndị na-aṅụ n'iko, unu ṅụrụ n'iko. Ndị na-aṅụ n'aba, unu ṅụrụ n'aba. Ndị na-enweghị ndị na-enye ha, unu ṅụkwara, maka ọ na-eme nchi taa ma nchi ataghị, ọ na-ewe nchi iwe. Unu mekwere anyị ebere, mepee akpa uche anyị, nye anyị ezi akọla uche zuru oke, ka anyị mata na Chineke abụghị ọbịa n'ala Igbo, ka anyị wee chọta chi kere anyị, chi ala nna anyị, ka anyị fee ya, ka ihe wee dịrị anyị na ụmụ anyị na-abịa n'azụ na mma, n'aha ndị ichie na ọdịnala. Ise. A sị m, ị bụrụ nwaanyị Igbo, ị mụrụ ụmụ, iriwelu uru ụmụ ị mụrụ dịka onye Igbo, ọ dị otu aja dị mkpa ị ga-achụ, aja ndị uke. Ọ dị ọtụtụ ụmụ nwaanyị mụrụ ụmụ na-erighị uru nwa ha mụrụ. Ọ dị ọtụtụ ada ndị nwụrụ n'ezi nna anyị kwesịrị ịkwa akwa. Ihe ahụ ihe ndị nna anyị kwenyere ma na-eme mmere udo na nka jidere n'ala Igbo. Ndị Igbo sokwe n'otu agbụrụ a na-eji nka ama atụ. Ama na ndị Igbo na-aka nka, mana ọ wụ site na anyị hapụrụ ihe niile ndị nna anyị gwara anyị, ihe ahụ niile adị mbuli eme eme n'ala Igbo, soro nke nwa bekee ya gwara anyị. A sị m, otu bekee ya ahụ mmere nụ vụpụrụ ihu anyị mere na-akpata ụka ihe ndị nna anyị kwenyere, onye Igbo sị gị na ọ wụ superstitious belief. O nwere ọtụtụ ihe ndị Igbo na-eche na-eche n'obi ha na ọ wụ ihe ala Igbo chọrọ. Ọ wụghị ihe ala Igbo chọrọ. Ọ wụ na ala Igbo dịka Britain, ọ wụ na ala Igbo dịka United Kingdom, ezigbo ụzọ adịrị, ezigbo ụlọ adịrị, nwoke ebido kwụọ ụgwọ isi nwoke ibe ya n'ala Igbo, nwaanyị ebido kwụọ ụgwọ isi nwaanyị ibe ya n'ala Igbo, mmadụ ebido lụwa nkịta, o doro m anya na okenye n'ala Igbo ga-awụzi 30 years. Ọ wụghị ihe ala Igbo chọrọ. Ihe ala Igbo chọrọ bụ ka anyị were ala Igbo weghachi otu ahụ ọ dị, otu Chukwu si kee ya ka ọ dịrị, maka ọdịmma n'ihe otuto nke ala nna anyị, ka ụwa wee lere Igbo anya wee chọọ Chineke dị ndụ, maka na ndị Igbo chọpụtara na Chineke wụ chi nke udo na ịdị n'otu. Nwa bekee sị gị na ọ chi nke usuu niile nke ndị agha. Ọ bụrụ na omenala Igbo chụọ ụwa, o doro m anya na udo ga-adị n'ala Igbo. Asị m, ị bụrụ onye Igbo, ụmụ ị mụrụ iriwala uru ha, chụọ aja ndị uke ka ị hapụ ị na-arịa pepepe, ka ihe wee dịrị Igbo la mma. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Eziokwu bụ ilu na ndụ, tụsa ya ma ọ dịghị mma. Igbo mma mma nụ o!